onye ga-eji atụ ego n'ụwa ndị mmadụ amalị onye nwere ego ya n'ụwa sọrọ ya ndị mmadụ ahịa mmee ọgwụ ka eji azụ ọgwụ onye ji ego ji gbanwe ndị mmadụ amalị nwoke jiri ego ji gbanwe nata ndị mmadụ ajụrụ ya a na-ajụ ya so n'iwe na-eme Wabani saloni
out siki soniwe neme Wadi basa basu obi kwetu okado Anajugi soniwe neme Ifunogu soniwe neme Asiki chane soniwe neme Ijile goju wani wada wako Asiki yepele soniwe nalu Soniwe neme Wego ibe Wego imelu wada jibu wakuna mawezo kama okini Soniwe neme Wego lima gedebe Wenge muge kene mbolo kutoka Nipatalika Wenge soniwe neme Wenge lugo Wenge wale kwa kola Wenge megede dewa suka Wenge masuka kudoye fudo Wenge Shide jiano Uye kuna suka Uye kuna suka nikoke Oyi mufune suke suke Wenu kusilete Isoni weneme Uye kuna suka nikoke CEO Talento She best friends and the best men Yake jimalodo Wengeni na Abuja Yudi matire keji kwe maliki Asala tudi nije Yaki nazu Kuli ya kuna suke Ezibo yekwe soni weneme Wengeni nebu eji Simon Nese Wedi bakwaku Wedi bakwaku ni meji sosu Wedi bakwaku na Udokuba Oyi beze Akejo fwa nulekele CEO Oditris Hotel Wengeni na Lagos State Udokubu leba na lachake Hotel and Suit Wajina mbe Kejo ye weye Oditris Wajimo ye go Udokubu balambo Isoni weneme Wede mungu chiko dike Wede kenogo Wede wachi Wafamo pede Akirika choku wananike Shema mungu chiko dike Akirika choku wananike Okulisi yirola Agana zonge nebekwebe Akirika choku wananike Wememe nubu chiko dike Oga yelo pia dote Akirika choku Wakirika chifa ya chilogo nubi chiko dino Dobi wala mbike Akirika isoni weneme Adamaka Wajeka nozo Wajifu chinedu Chinedeli yas Wajewogo Wazagiri wasu nezaki Nine echawogo ni malambo Echo dobi soni weneme Jagabanu nenugu siteti Echawogo soni weneme Oye mugwe benefe Ime sopa nine nezaki Weche wa Chineke Wake mewu gbogbo finachi Okwiga na moye Weche wa Chineke Odogu bala mobike Odogu isoni weneme Oye wele kweye miwe soniye Ayi waka na mwebe Eke nese Chief Fly
n'ebuko ebuko kenu oye chewozo akene ki soniwa n'eme kalika papaya simorego oye kenu ni balimo ebe bumpe kwa ngadi n'ime soniwa n'eme wege yiba keja twego oye welego balimo ana maka wege badego wena lobo idugo soniwa n'eme wege neze kuwaji wege chizo baki sele wege mwewa any kesi justice uloba ni nebe yidi oye seza nenu kuside oye seza nenu kuside ti kodoku balamo America kona tegie Wesibo ye kona America Kodoku soniwa n'eme oye kona soniwa n'eme Weke nite muwaji Rebecca Lumu Weke teko na nike Ogirige kwa na CEO Social Plaza Weke nina baba nike Lelu kusiteti nine Kodokodo Na South Africa kodoku na Cheshire Emi teko Emi dola oye kwa na nike Soniwa n'eme Wete we mabadu keke rodoku Kene wachi Echi kumeda fujukuna Weke mawa wadi basirike Awadu yego wadu na nuke Awadu balumogu kela weliwe Awadi kuke woke mi balumogu Weti boyego awadu oyuke Isoniwe n'eme Awadu yego wadu Alaba Waya weliki waliwe Waya kuchiasi Apayaka Etoyaka Awadu yeguke Isoniwe n'eme Waji filofu Wenachi nabuka nina Obi videos Oye kulaji na balasudeti Odokodo Obi videos CEO Obi videos exchange Wega nini jeni chekote change Odoku na Uganda Obi videos Odoku balamo Oye kulaji odoku ni bagoku Esibo mato na Uganda Odoku soniwa n'eme Wase kenali odokuta kule Anambala Obi videos Odoku yegi bagoku Ewele gogo mamu Wete mi wani mone Wete mi wani mone Yodo ye kuduri bebe Okweji Kajana chisobe Kajana chisobe Sitomoni Okuta babidi rona kabono Sego yego masuke Oyi kwani mono doku bagoto Celebrity businessman Okuta babidi rona kabono Babidi rona Sitomoni Celebrity
Okwute babu ndị Igbo na-aga bọọlụ n'odogwu. Onye Igbo ndị bọọlụ n'odogwu ịgbago mbọ. CEO Sitonu Oto na Gabon niile. CEO Sitonu Electricals Nigeria Limited. Wekedi na Nsukka n'Enugu Steeti Sitonu onye ego. Okwute babu ndị Ilo Igbo na Nsukka isoniwe na-eme. Mmawa nọ na-ekwuribe. Nwanne Malaka onye ụlọ ya na-eriri abụ. Onye ka na-ekwute. Chinasa Ugwu Ekebe. Oge mba Bishop na Gabon. Bishop Oyego na Gabon. Odogwu isoniwe na-eme. Otibiyi ya n'obodo. Oge mba otibiyi ya wa n'obodo. CEO Bishop Oto Continental niile. Odogwu oyo obodo na Nsukka. Bishop isoniwe na-eme. Bishop na Nsukka niile. Onye Enugu Steeti Odogwu bara mmanwụ. Bishop isoniwe na-eme. Wekeneze Chief Weneze Timasieke onye nkala N'Umunnachi Amala Enugu Steeti. CEO Chief Executive Officer Global Group of Companies Limited. CEO Global Standard Hotel Asutu niile. Wekedi na Nsukka ozigbo onye ego n'ịbalụ mmọnwụ ike. Ọgala were igwe soniwe na-eme. CEO Global Majesty Clothes n'Oke nke dị na Anambra. Ezigbo onye ego n'ịgbago mbọ. Isoniwe na-eme. Ebulu mekele na-eji oge n'odogwu. Weje bụ mgbagbo wekele onye kwuru. Obuwe Chief Ozo Chimezewe Ogu gbaburu oyi na mgbagbo ụwa niile. Ogu gbaburu oyi na mgbagbo ụwa. Odogwu nke kpọrọ Kuwait Money kwapụ na mgbagbo. Ogu gbaburu oyi na mgbagbo niile. Kuwait Money. Ego Kuwait ka ị na-eri. Onye mgbagbo ụwa na-agụ nna m Odogwu. Odogwu n'ịbalụ mmọnwụ ike. Kuwait Money soniwe na-eme. Wede maka wetu onye n'ibela abụ. Weke nene mwe Chief Donald Chi wetara niile. Emina zolo lawa n'ime sowa niile. N'ime sowa n'ịsa. Emini zolu mana juo. Emina zolo na n'ịsa. Emini onye ego. Mmiri na-ezolo na n'ịbalụ mmọnwụ ike. N'ekwe mmiri isoniwe na-eme. CEO MD Jonas na Aluminium Company Nigeria Limited niile. Wekedi na Abuja n'Enugu Steeti.
steeti aka na-eziwe jago n'ọmwe adịmilion obibi adịmilion eme oji adịmilion eme ọga-ebego aka na-alụ adịmilion dị n'ike n'ike nke ji achọ n'ọma ike ji efu n'okwu ọ bụ onye na-eme ihe mmiri na-ezoro ọla niile mmiri olugu ga na-agba echi omoyo mmiri na-ezoro ọla niile mmiri na-eze aka iso n'iwe na-eme wejebu Nsukka wejebu Ogolo na Nsukka wekenezebe chief John Ifeanyichukwu billion money the billion money oyego wegwu kanego na-ejaketa niile billion oyego na China solar energy yana TTV camera gena solar energy nini je ya geji we melodo billion oyego solar gena Asia money Asia Nobila CEO Great Global Service Nigeria Limited Billion Real Estate Enugu State Billion Oyego Odogbodogu Soniwe Neme Billion Travel and Tour Academy Visa Jejogodo Pago Isoniwe Neme Billion Owe Kenekwe Kini Mawodo Wele Wajema family, wajema kakelezo, Chifu Dogo, Sotokoye, Wajema kuna papa, wajema family oyo alodule, kana zonde pepe. No papa no. American ya watu oba family oye mecha jidemela jise wasi bukanali ya zawaje wazawaje kupe walusina yewe walusina yewe walusina yewe American ya na oba family oyo balotule isoni waneme Wake mama see, wake never chief. She's a massive man. I get your fucking no colony. Namasi, what could I say? Namasi, oh, what could I have property? She's a massive man. I get your for one. My friend, I can't do it. Oh, did whatever from the man, get your work. What will let the property Namasi? What could I see? The people of Monson, what the weather so the weather man. What's the book and any organic? Someone we are now. Why is the well and in why you not check on a plan? I feel my gossip passing in Nakotokulan and I just did. What can you bear? Simon and my photos. What a food is on the one I made. I love my one I What's the game? Na bani ka gbawe na lo buna gbaye ko sisi se ba aje jo lo ti bi bala mamu ida de balu si di lo so to se be ko to yi agbaru da lo buna ku he we to bi bindi bi we gege di la wa ye na oyo lo na gba ye e bala mamu oyo lo na gbe mini mali bi me na ku ya atalo to ko na be
gbẹgbẹ sodiwe nẹmẹ wẹkẹ nẹsẹ mẹjì lọdọ jẹta ogun oti gẹwà oti gẹ n'enugbe sikẹ nílẹ n'enugbe sikẹ n'asukẹ oti gbọ yọ balọ sílẹ oti gbọ yọ gbọ ní balọ mọ oti gbẹ tó gbẹgẹ náà sọ dé ní pẹpẹpẹ oti gẹ sodiwe nẹmẹ. Oge lọ bala. Wata kiri jẹ ẹgbẹ̀jì náà kù nílẹ̀. O ti gẹ́ lẹ́nu gbẹ̀sìkẹ̀. Onye jẹ́ ẹgbẹ̀jì náà kù. Bàbá tó bí ẹwà lẹ́nu gbẹ̀sìkẹ̀. Odòkú balamọ́ ìbàlùmọ́ wíkẹ́. O ti gbé odòkú sodiwe nẹ̀mẹ́. Fẹ́jì fìjọ́. Ejo fẹ́jì ló sọ. Oyin mẹ́mọ́ jìnnẹ́jọ́. Bẹ́ńkẹ́ ní ìgbà èsì àgbẹ̀. Níyẹn kẹta ní sábọ̀dọ̀ nílẹ̀. Lẹ́dọ̀kú sí dẹ́sí odòkú. Oyin mẹ́wàá kìbíkì wà lọ́lọ́. Ojú náà lọ́kọ̀ ní bàbá. Ní mẹ́mọ́ jìnnẹ́jọ́. CEO Ola City Bombi Adaide Building Materials in Abuja Webo na Chiebie Odogwu Balamo Again GC Lebogo Wake Power Kubik Nolo Odogwu Balamo Sodiwe Neme Yena Kubik Sodiwe Neme Wakani muwaji Wabela iwe mena Wabela kuna China Wakachiye maloka fa CEO Oya kawo beye mebuniye Global service. Oya walepa lumana dagu. Desiagu. Obelagu na China bodoku. Obelagi sodiwe neme. Oya tagi kuni patali keko. Bakwani buwaji. Chusu chuku jefu. Oyi yibia. Ogwe fi wadu. Eyi na nuku siteti. Ogundo che. Amulo yeneko waniki. Loku balampo sodiwe neme. Oge malamaka waye. Amulo yeneko wakaka waye me. Oyo ogologo. Good morning na Nigeria. Good evening na West. Good evening na West. Oge mwa mulo yeneko. Koda yemu yeneko. Ego yibana lanso. Amulo yeneko bodoku. Amulo yisodiwe neme. Osi mukadali yedo. Lolo sedi eme. Sunshine. Aya mututu. Onibase wedine. Ogoli magobi. Asa mawayo me. Lala kulo yede godi bese. Oya dulu numbaso ni weneme. Wekeba junior. Oya kwepo wa ni desa. Nanu kusidati nine. Otaike gani rokunina. Otaike gani
n'ilo Bagaba Junior ọzọ ike ka abego soniwe na-eme ofu nwa bala n'isi obodo ya yiro ebe bụ ọgwa niile dị taa odokwu ịbala mmọnwụ CEO Bagaba Property Nigeria Limited Ogige ego wale gị na mwe Ibo onye ego soniwe na-eme Bagani miwe chief Oye gwa bine Feifei Oye mani ike Dido oyi Oyi agebe mati na nambala Ikuku ego na-eshi ya ikuku ego ikuku na-echuru ọla n'ije ikuku mọni soniwe na-eme na-ekpe ikuku ego na-eshi ya balụ mmọnwụ ike Kuku ego na-abịa si n'odogwu CEO ikuku ego ikuku lọsịrị ha afẹ́sí kì í nàbú ikuku lọsịrị ha afẹ́sí kì í nàbú nke dị n'iche n'iche ya ka eji mara odo ikuku ego isoniwe na-eme ọgara CEO ikuku global club Nigeria Limited CEO Esi ebe kumeneja Asia Oye ego n'Asia na Biafra na Nide Ikuku ego n'Ibala mmọnwụ Odogwodo soniwe na-eme ọgala Weje n'obi tụga Wekene weji Agwa Innocent Chibete Desperado Oye gona Agana yaza Wekene yaza kemasiwe Desperado Ola kulumoni That's all left for the balance. That's why you guys say you want to meet us. CEO. That's collect supermarket. CEO. That's collect on the estate. Ola kumoni. Ola kulumoni make it. That's collect. Oh yeah, well you know where you were. It's only when they met us. When can I say to you? Oh, me for my girl, she did do. College, college, you juju body. Gadadi kudabi. Oyi beti sirine, loka government debi. CEO, ultimate, team, real estate, CEO, team autos, CEO, secretary resident. Wekene tubata moto di niche niche Nigeria nina Sakere soye weni balumo wike Sakere si soniwe neme Kudiman na Nigeria Kudiman na China Ebelebe kuwe
Chimezie Josi Mikago Oza Chibadoluwa Oza Chibadoluwa N'Okuzi Kuribo Gada Odoguni Balamọ Oza Chibadoluwa N'Okuzi Ọ̀gàyàlá wẹ̀rìwẹ̀ Oyè ego n'Okuzi Odoguni Basike Isoniwa Neme CEO Ascot Building Enterprises Wekene Munogi Nijeje Ezigbo onye ego n'Ibadan Mobike Ọ̀gàlá wẹ̀rìwẹ̀ Isoniwa Neme Kajuo Wene Masolo Dikomunodu Ekuna Josiri Nekomulade Oyo Loyo Jede Tilombo Wekeneze Wechifu Chukwebuka Ude Bukesi Wetenational Manu Nakano Oye Maku n'Okude Enugu State Chukwebuka Ude Wekenele Jenele Todi Nije Ojije Nemo Wekeje Bikiri Wekeje Moku Afeje Nukinazu Bukebuka Ude Asabo Karika Nukinazu Oke Mawu Ọ̀gàlá wẹ̀rìwẹ̀ Isoniwa Neme Kajuo International Manu Nakano Chukwebuka Ude Isoniwa Neme Okoya Adeleke Mwe Wejebu Kekene Chief Obube Bunemu Chidozie Adamanu Nangola CEO Azalatine Oil Seal Naruwanda Nine Naruwanda Nangolo Wezigbo onye ego Nangola Kina Jebe Odogwodo Isoniwa Neme Ogbuefi Ogbuefi na Yerugbo Wena Yerugbo ni ya n'ọgwụ Onye okwu na Anambra Steeti n'Ịbawala mmọnwụ Ọ̀gàlá wẹ̀rìwẹ̀ Onye ego Isoniwa Neme Wete nụrụ Jese Megburu n'ihe jiri ebue Onye ọlụ iwe na-ajụ dị mmadụ ijiri aka ya okwu jiri ya wee gbata okwu Anagwa gị Isoniwa Neme Isoniwa Neme Ajụọ gị Isoniwa Neme Wezuga ma na-agba Yenye adapụ Adesi gbogbo Wekeneze mwenye Weji Frank Oye Kogu Wese yi n'obelenu Wese yi ubele Ise yi n'obelenu niile Wese yi n'ụwa niile Alusebugu wa n'isi eyi Osi mụ kenele ya Lolo Juliana Oye Kogu Osi Madam
Malobi, Oya di mana, Abudia di Malaysia, you will do. So you went away. What can you watch? When I said, okay, Ojimatemo, nobody knows. When Canada Asset Ojimatemo, what's in Canadian? Many other gentlemen choose about Ogori Malobi. Ojimatemo, Ojimatemo, Ojimatemo,
dị na Nsụka aka n'ụzọ ndị na-emepe ezigbo onye mmadụ otula na mmadụ mmanwụ ike iso n'iwe na-eme onye ji ọkụ mmelọ adịrị nne weji fifai CSO Wi-Fi Oversight CSO Itoki Mommy CEO Nigeria Association of Business Owners Weekend in a talk Wi-Fi CSO Oye Gowa na Toki Odogwu Balumong Isodiwe na-eme Oversight Oye Isodiwe na-eme Kajuo Oye Jego Balumong ike Wade Maka Oye di Basi Wale Kalibi Alobuna Oye Lord Makana na Webewe Hello,